Ọnọdụ ndị afịa. Ọnọdụ ndị afịa bụ mgbe ndị nwa nwa TV ji ejikọ ndị na-ego afịa na ndị na-ele afịa. Na nke izu a anyị bidoro n'Ogbete wee si n'Ogbete wee jiwe n'Ogui-Road ịfụ ndị na-ele afịa. Geenụ ha ntị were na igwe okwu ha ma na-atụnyelu ha nọ ndị kwesịrị ntụkwasị obi ka ha bụ. Ngwa gee ha ntị n'ọnụ. Nwaada Chinyere Okoye, anyị bụ ndị Tony Wilson Global Communication nke dị na nọmba 10 Railway Line, Ogbete, Enugu. Anyị nwekwara ngalaba na Ababa n'Ukwu Aki bus stop. Anyị na-ere foonu dị iche iche. Foonu ọbụla ị chọrọ igo, ma ndị nnukwu ego ma ndị obere ego, ịbịa ị ga-enweta ya na Tony Wilson Global Communication. Ọ bụrụ na ị bịanwuro n'Ogbete, ị jee na branch ngalaba anyị dị na Ukwu Aki Ababa, enweta ya. Then anyị nwekwara ndị ọzọ anyị na-elekwa dịka Oraimo power bank na ndị ọzọ accessories ndị ọzọ ga-enyekwara gị aka ndị foonu na-eyuzu ị ga-ejikwa wee nyere ndụ aka. Nwekwara ụzọ ọzọ dị iche ị ga-ejikwa wee goro foonu n'aka anyị dịka a na-akpọ easy buy. Ọ bụrụ na ị nweghị ego gị, inweghị complete money, iweta half ego ahụ, anyị akwụtọpụrụ gị nke fọnụ, i were foonu gị ị na-akwụdo ụgwọ n'ọnwa n'ọnwa. Akara ị ga-eji nweta anyị bụ 070 040 694 43706 maọbụ 070 6944 3706 maọbụ 091 540 65993. Akara na-aba ị ga-eji ya wee nweta anyị mgbe ọbụla ịchọkwa ka igoro ka anyị wetara gị, anyị na-emekwa ya otu aka ahụ. Afa m bụ Mr. Osai Ikechukwu aka Ogboja. Ihe ejiri mara m bụ igbu ọja nakwa ịzụ ahịa. Ahịa m na-azụ bụ anything that has to do with culture. Anyị na-alụ okwu ndị igwe, anyị na-akwakwu ma akwa ndị igwe, anyị na-alụ ma bead lọlọ, ma ndị na-agba nkwụ, ma renting, ma buying, nwere ka ya nọ. Anyị na-agbashi mgbe ike mmeki sure na omenala Igbo ama anwụ. Na onye na-amaghị ebe o si pụta bụ onye iberibe ka ọ bụ. Igbo amaka. Ị chọrọ okpu ndị iche mudeka kpulishi ma short one ma long one, ọ dị ya. Onwe special one ịchọ ka arụ ọrụ gị, ịchọ ka akpara gị okpu bead, ịchọ ka edere gị okpu afa, nke ọ bụla ịchọ, ọ ya ka anyị ji biri. Onwere ihe ọzọ anyị sign, onwe ihe ọzọ anyị na-arụ na-abụghị ya. Ọ biri ka ịchọ ka arụ ọrụ gị. Anything that has to do with culture na anyị ya. Shop number m dị n'Ogbete Main Market, iPhone number 16. Phone number m bụ 081 680 98645. Another one 090 680 0966. Anything ịchọ banyere culture, anyị nọ mana WhatsApp mana Facebook, mee ka anyị mara. Na nkwa anyị na-ekwe gị bụ n'ịma gba last. Ihe iji maka ya wee chọrọ anyị bịa na ị ga-enweta ya na ego gamanla gị n'iyi. Ndewonu. Ogboja. Nnukwu mmadụ. Ka e mesịrị nke a, anyị si Ogbete Main Market wee banye Ogui-Road. Afa m bụ Onia Christian Chibuzo. Afa ọlụ m bụ Prisval Technology. Anyị na-anọ na opposite Ogui Police Station. Nọmba ọfịs anyị bụ 78 Ogui-Road. And anyị na-elegasị CCTV camera, electric fencing, fire alarm, DSTV, fan, intercom, phone, wireless intercom, and solar PTZ camera, solar panel, sell inverter, and with other electronics. I'm not going to shop. Anyị nwere ike deliver gị ebe ọ bụla ị chọrọ na Nigeria. Anyị na-emekwa install any kind of CCTV, solar and intercom, electric fencing. Ebe ọ bụla ị chọrọ ka alụ ọlụ gị, I will take care of that. Na alụ
or estate or ụlọ ụka or ụlọ obibi or hotel or church or offices or business center. Anyị ga-edeliver nwụlụ gị quantity one ọbụla ị chọrọ, one ọbụla isi wee chọọ ya, ma make sure na email ya ọ dịrị gị perfect otu isi wee chọọ ya. And igwe okwu anyị bụ 080-378-41576. Igwe okwu anyị bụ 080-378-41576. And ọkwazi our WhatsApp line, and our second line bụ 080-922-18180. Our second line bụ 080-922-18180. Ọ dị na